UGWUMBA. Ụzọ ihe na-abụ dị na ji bụ aja esi ahụọ ya ahụọ. Mmadụ aja ahapụ obodo nni otu ọbụla ọfụrụ ya dị iji agba ọsọ ebe a mụrụ gị maka ebe ọbụla ịfụkwara n'ụdị ụlọ bụ ụlọ ebe ọbụla isiri pụta dị mma. Ọ na-abụ ka m gwazie gị dịka etu isiri kwu n'akụkụ Amerịka ebe nọ agụtara ndị batara ka ha dozie obodo a 82 ọhịa dị after the primary about 40 something bụ ndị ji the ticket now. Maka ọ dị mkpa na ihe anyị niile afọ niile anyị tara idoziri ndị ọzọ obodo ha iruo na Amerịka ọtụtụ ndị Igbo nọ ebe a nọ na ndị a na-akpọ upper class society bisi ebe dịsi irusi efu ụlọ ha fụ moto ha fụsi ebe ha bi ebe ahụ ịbatazie n'ụlọ ebe isi ọ dịka ọ na ọ bụ ebe ahụ ka isiri pụba. It's time giving back to the society. Anyị na-achọ ka anyị nyechiga ezinụlọ mụrụ anyị ka anyị sonyere ha aka ka ha dịka ibe ha. Onwe onye pụrụ na ije a na-achiga azụ ebe ịnọrọ and anyị nwa na-ekwu ya na-agwụ ya ndị otu anyị na onwe ebe dị ka ụlọ ihe fụrụ n'imebe na ifuru jucha afọ ụlọ bụ ụnụ ji adị mma ịma na ije eru na a na-asị o jebe erughị ụlọ amara na biya adị ya mma. Anyị nwa ka ọ dịrị idozi obodo anyị so nọọ nnukwute ihe and nke buru ibu ji emebo because ịnekwanye anya fụ ndị na-abatara ndị baigoro n'ọchịchị ka nye gị example Anambra State Peter Obi was a diasporan a sịkwa na ndị nọ n'ụlọ a na-adị ya mma mana ha onye ọbụla ga-ama na anyị niile bụ na aka amụrụ anyị onye fụ nke ka mma si were ya yes ndị oyibo na-asị superior argument will always prevail. Ọ bụ anyị ịpụta asị gị onehi ka ị batara onehi ka nne mụrụ gị mana ndị otu anyị adịa na ndị a na-ajụ onehi ka a batara ihe ndị mmadụ na-ajụzi na abụ ma obi Abuja ka ọka ka mbi ka ọ ihe ala asị ha na isi Abuja fụrụ ọka fata ihe ala otu o supoziri dị ana onye ọbụla enyi dị ịtụ egwu maka anyị nwa na-emeta ihe eji achụpụ ndị egwu n'obodo so anyị batabi inye aka ka edozie obodo anyị a ga-anabata ya nke ya m batara kịta ọ bụ ego ịrụ ụlọ ka m ji chọnị na Abuja ọ bụ ego ịgba moto ka nna ji chọnị anụgbune nwaanyị mụta ụmụaka ọ ihe gbasatara ihe ala federal constituency ka nna n'anya ya and onwe ihe ọbụla ewetara mee ege eke ya oputu ihe ala federal constituency ebe ọbụla onye furu ya biri and ọbụkwana ya nke eje asị na pati nke ma ọ pati emego anyị ihe anyị ga na-atụrụ na-abụ mmadụ ka anyị ga na-atụrụ tiketi nji bụ from Zenith Labour Party nke ikpeazụ na the list of parties ma atụnyebe vote ihe anyị ga-atụ na nke abụ mmadụ ka a ga-atụrụ ọnwa na ọga asị m ọ bụ onye jaba eji ikwu okwu asị ka eje jụkwata ọga ka mara ihe ọga kwuru ọ nwụrụ ma eweta ihe a ga-enye obodo eje gosicha ọga bife were jebe inye ya obodo anyị ga-achake anya achake mara ihe dị mkpa mara onye anyị na-ahanye mara onye ga-abụ ruo ebe ahụ ọ mata ihe a gwara ya ji eme ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa ọ na-ebutere unu njakịrị ma ihe ihere nke ebụni ma ọ na-ebutekwara gị ihere ọ bụ na akọbara gị ihe mmadụ nụrụ na ntị ị ga-ekweta. I remember one time esi m Pittsburgh na-aga Washington DC onwe ihe shioro na Unyoko TV si nga ejekwa na Afrịka na ududo na ọchịcha ga-atawu gị mmadụ abịa ebe ahụ ebe nọ jụọ m eziokwu si ya na ama m ebe ha siri wee weta ihe a so ha na-afụbu anyị asị ndị ji enwe ihe ọbụla ha ga-ewepụta mana kịta n'eziokwu o chenjibe ego bikos ije n'obodo oyibo ebe anyị nọ ndị Naijiria bụ the best doctors enwere ebe a the best nurses the best lawyers so ọ na-echenji anyị nwa ka ọ dịziri iburu nchenji ahụ bute na be anyị ọ bụrụ ma ịma njakịrị isobere njakịrị onwe ihe iji eme maka na amakwa ya n'ụlọ hia ịpụta na nke anyị ji kwu ụfọdụ ndị nọ n'ụlọ asụkarịrị ha n'Igbo ka ha mụrụ omenala ịnụ nwaanyị na igbo akụ na ime ihe ọbụla aka m ụfọdụ mara ya mana ịbata ha iji akwadobe anaghị asị gị iwo na mụnwa amadịgharị asụ awụ na nwanne mana ọ ya bụ njakịrị a na-amasị ndị si obodo oyibo mụnwa ichie echiri m bụ ezigbote ichie abụ m member of all law and council irukwere in Rome you behave like Romans but that does not mean na nwere eji echefu ebe o si aka jere ozi na ha na-aghọta atụmatụ maọbụ ebumnobi maka etu si okwu ọnụ mmiri okwu gosi na ọ dị ka enwegoro mmegbu maọbụ anọchite ha ọfụma a na-eme ndị ihe ala akwa bụ n'ime onye ihe ala gị ndị a bụ n'ihe ala ka ị nọ hapụ be m na ịpụ ebe na ijụọ onye ọbụla bụ onye ihe ala ọ ihe nụrụ ha n'ọnụ na otu mụnwa si mara
ihe ndị oyibo na-akpọ the consensus, the common belief. Ndị ihe ala kwetara na so na-ekwu ebe ọbụla ndụrụ asị gị na-ajụrụ ha ma nwa Mgbeke eji ama akpụ isi ma agụba aja adị nkọ ha sị nnọọ ha na-abụ ya bụ na nwa Mgbeke ama akpụ isi agụba adị ya nkọ na ndị na-ahaghị ahanye na-eme mistake, especially ndị niile ahanye ahanye na ha na-eme ofụma a na-achụrụ onye ọfụọ onye mụara ihe a na-ekwu ndị dịka ndị otu anyị nwegburu ihe ha mere ga-abụ isi na ejighị ime ajụọ nke i mere eme igosi nke i mere eme ndị mmadụ fuguru anya metụtagoro ndị mmadụ maara ofụma kwa ịghọtago so na ihe ndị ala federal constituency na ọba sọsọ ihe ala taa na-ekwu bụ na pati emeela anyị ihe na mmadụ ka anyị ji atụ iziri na nke ya na ọ bụ nwa pati anọ gasị n'oge nke ha gaana na anyị ga-afụ ndị ji ụkwụ ha kwụrụ na-ayọzi ka a sọpọtụ ha ka enyere ha aka ka atụnyere ha vootu ka ha were win na ọ bụ onye ga-abụ o ji etinye ego ya ọ na-eche mgbe ọga jiri weta ego nke ya were jebe ajụọ ihe o ji eme ọ sị ka ya jee jụta ọga onwe ihe eziri sizie ndị ihe ala o wejechara ọga ewerekwuo nke a ji enye ndị ihe ala federal constituency na nke a ga-etinye na akpa ọga na nke ndị a ji etinye na akpa ya ya bụ na ya bụ ahịa na anyị azụọ ya ọ na-abụ nwaanyị n'odinabụ ọhọrọ nke ka mma ị na-ene n'egwu ma egwu na-echenji bugharịa oche gị ya bụ egwu echenjigo ka anyị ga-atụnyebere ndị mmadụ ghara ịbụ pati ka anyị na-eje tụgharị onye ọbụla pụta kwuo ihe o ji eme na nke o mere eme ndị ala federal constituency na-esi ya anya ewee tụgharịa onye ahụ ya bụ ihe nọ na ya tiketi njibu from Zenith Labour Party nke ikpeazụ na the list of the ballots.